ga-afisia obodo dabaya ya ya anya akpọ ya bam ebe ndụmana na ndị Igbo ga-akụlele na nwata n'ụwa Igbo nwere onye ga-agbala ọsọ nwere onye ga-agbala ọsọ na nke ikpeazụ anyị ga-afisia obodo dabaya ya ya anya akpọ ya bam ebe ndụmana na ndị Igbo ga-akụlele Igbo ga-alacharịla aka na nwata n'ụwa bịago Osondo onye chụrụ onye na-ekwulu were olu ụmụ malụmo Ebube je nọ m ụlọ n'ọgbọ aka King J nwa onye ụbọchị mụchara amụcha ịgba ị ga-eti nwata ifesi ebe na-akpa ị ga-etizi m ifesi m ebe na-akpa ajụjụ ka nna jụọ osi eze ji biko bịa keneli anụ yiri onye ụsa n'okodu dute nso n'ọkwa akaligiti igwe nnenne olololo eme nwata ka emelibe ya obi ya dị ya mma ọ bụ obi ya dị ya mma ka anyị bụrụ ofu ka anyị naba anaba kedu ife anyị ga-eme pikin wey say mama no go sleep the pikin no go sleep maka o ji ife nwata weli aka enu emesie n'aka ga-elobe ilo nwatakịrị eweli ife bụ nke ya ma n'eziokwu elu anyị nọ n'ime ya ọbịa m n'uche nkwele ọnụ ife onye na-alụ ka o ji eli ife anyị ga-afụ isi ya o nwere onye ga-agbala ọsọ Igbo nwere onye anyị ga-agbala ọsọ n'obodo anyị ga-afụ isi ya ebe ndụmana ndị Igbo ga-akụlele ife na nwabịa n'ụwa bịago ọnụ na-eri eri adịgo committed emenu mana ụmụ Igbo ga-akụlele anyị gafe isi ya onwere onye a ga-agbala ọsọ obodo daba ya anyị adọ ya bam anyị gafe isi ya n'ime obodo anyị nọ n'ime ya kedu ife ụmụ Igbo melụ ka nna jụ kedu ife anyị melụ ka nna jụ mana asị ada akpọ nnu Nnamdi Kanu n'Igbo onye amụma ọmadike ndị Igbo okwu ikwulu emezugo obi nwanne m jisi ike ka anyị ga-afụ isi ya o ji ife nwata wenye aka enu na-emesie n'aka ga-elobe ilo nwatakịrị eweli ife bụ nke ya ọsọ gbada bụ n'ugwu a na-agba aka chụ aja anụgba aja ọsọ gbaa ya aja egbe ebughali egwu ebughali ọnọdụ anyị ga-afụ isi ya ịmana nnụnụ nọ na ngịga na egwu na-eme ngịga nọ n'egwu ọrịa bụ dancing onwe onye ga-agbala ọsọ n'ime obodo a ụmụ Igbo anyị ga-afụ isi ya o nwere onye ga-agbala ọsọ onye ọbụla fetili anyị ga-afụ isi ya ebe ndụmana ndị Igbo ga-akụlele na nwata n'ụwa bịago o nwere onye ga-agbala ọsọ onye anyị ga-agbala ọsọ
obodo daba ya anyị akpọ ya famfamfam eme nnụmana ka ndị Igbo ga-akụlili na nwa bịara ụwa bịago Kamboli baje bagwata unu mano oge na-adị etili onye ụjọ adị eburo mmanwụ anya na-aba n'ụlọ n'anya ifulu gbamgbam mba Chief Sir Dennis Emeka Obi nwabulu ome n'ọzala Isiofia Charlotte, North Carolina ka ijezi kwechili nke dị na America mmanwụ ọgaranya ya bụ CEO GPS Transit Inc. mmanwụ onye nnekwu ego nwabulu ome na nwa bịara ụwa bịago ya bụ CEO Denko International Incorporated Import and Export out of Charlotte, North Carolina and Abuja, Nigeria. The youngest dealer onye nnekwu ego Chairman Emeritus Cachet Social Club out of Charlotte, North Carolina. Nwabulu onye nnekwu ego na nwa bịara ụwa bịago Nwabulu n'ọnwụ bụrụ nwanne emelalụ Chief Okechukwu Christian Obiadazie ụmụnna nwezu akụ na nnukwu na-ekporo ga na lele ọnwụ gburu ụmụnna nwezu akụ mana nwa bịala ụwa bịago Nwabulu nwere onye anyị ga-agbala ọsọ ọgaranya n'ihi adị America ka ịnọzi kwechili onye nnekwu ego Nwabulu ome onye nnekwu ego n'ọzala Isiofia ka isi bịa onye North America ka ịnọzi kwechili ebube na-ekene Nwabulu ome Charlotte, North Carolina nke dị na America ka ịnọzi kwechili onye Kambuli gbajebe ikwu nne m ịma na ọfọ nwoke dị n'ikwu nne ya ọgbọsọ chụba nwata ọ naba ikwu nne ya ịgba ọ naba ebe ka na-eje Nwabulu ome si m chebe ọka na-asa enwe ọka na-abụ ụzụ mana ụzụ abụ ndụ ịmala ya Uduaka mmiri n'ọka ka isi eje Uduaka mmiri n'ọka ka isi bịa ochie n'ọnụ m ekeneghị ibele mụ n'ọdịnala okpu adụrọ m n'isi Chief Isaac Enwana Uduaka mmiri n'isi agụ amikwu ọka ya ka isi eje na mmadụ ka eje o nwere onye aka agbala ọsọ ya bụ Chief Executive Officer and Managing Director Bud Light Health na USA ka ọ dịzi Uduaka mmiri n'ọka Uduaka mmiri n'ọka ọka ka isi bịa udubudu n'ọka Charlotte, North Carolina nke dị na America ka ịnọzi kwechiri onwere onye ga-agbala ọsọ anyị
ga-afụ isi ya na Ndị na-asụ anyị ga-afụ isi ya obodo daba ya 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 anyị agba ya bam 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 emenu mana ndị Igbo ga-akụlele obi Igbo ga-agụrụ na nwa bịara ụwa bego nwere onye anyị ga-agbara ọsọ nwere onye ọ ga-agbara ọsọ Igbo bụ Igbo Ndị na-asụ anyị ga-afụ isi ya obodo daba ya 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 anyị agba ya bam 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 emenu mana ndị Igbo ga-akụlele ike dị